It is good when a children started beating their parents, dragging their parents on the mob, or lay their hands towards their parents. What could be the cause of this? Ndị Igbo be anyị kwuru okwu ma tụọ anyị ilu sị na onye nna ya na-edunye ohi na ọ na-eji ọkpa agbawa ụzọ. Ọtụtụ ife na-ebute ya bụ ife. Ngwa hụchara m ntị ma kabarụ gbasara m ozi a. Nke mbụ bụ aka nne na nna ji wee zụ ụmụ ha. Ọ bụrụ na nwata eme ife dị njọ, kabarụ ma gịnị kọchọọ ya oge ha o mere ife ha. Ọ bụrụ na ife o ji ebute iti ife tie ya ife, ọ bụrụ ife ọ ga-akpata ịkụ ụtarị, pịa ya ụtarị to collect it that moment. Echebene mgbe emechara ọ ga-ebute ife. Nke abụọ bụ don't pamper your children. Atụmadụ oge fa mere ihe dị njọ, ọ ka ịkọva ka ndị mmadụ aghara ịma ife na-aganụ. Ekwuru ya na mbụ si na ofu onye anaghị azụ ụmụ. Nne na nna na-etinye okefe, ndị obodo na-etinye okefe, ebe fa na-aga akwụkwọ ha na-etinye okefe. Ọnya bụ ịzụlite nwata. Nke ịtọ dị n'ime ya bụ ndị nna anyị a na-emekarị ife. Ọ bụrụ na ịfụ nwa gị nke ọ na-akpa agwa dị njọ, biko gwarue nna ya. Gwa nna ya na ife nwa gị nwoke maọbụ nwa gị nwaanyị na-eme. Nke ịnọ dị n'ime ya bụ na ụfọdụ ndị nna anyị adịgo in front of this, na ọ bụrụ na nna akọchọrọ ụmụ ya, ha agbata gbochie si chọrọ itiwuru m nwa gị, hafụ ya na o nwere ife o mere gị. Ije ụwa o sikwara ike, ịzụ nwata sikwara ike. Nke ise dị n'ime ya bụ na nke gbasatara ebe ndị nne na nna anyị nọ. Kedu ka i si were kpaso nne mụtara gị agwa? Mata amata na ike onye ji wee maịrị mmadụ ka a ga-eji wee maịrị ya. Oge ị na-etonite, ịbụ onye na-akụ nne na nna gị gwum gwum gwum, maọbụ ịfụ onye na-aga waa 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 dịka nwaanyị, mata amata na ọbara anaghị atụ atụ, na ofu nwa gị maọbụ ụmụ gị ga-eme ife ha i mere. Ọ bụrụ na itiri nne na nna gị ife, ha wee tichiere gị aka n'ala sị gị na ụmụ gị maọbụ ịmanwe udo n'ebe ụmụ gị nọ, nwanne nwoke ma aha nsagbu asaa, ya bụ ife ga-emechakwa mee gị, except na ezitere mmụọ fa oge fa kwụ ya bụ ife, ha enwee ike ikwughasị okwu ha. Mata na okwu ọnụ dị ile, okwu ọnụ dị ike. Nke ikpete maazụ na-achọ egwu nne na nna anyị gwakwa gị bụ nwata na-etonite etonite na ngwuru. Ọkụkọ na-akpa nri, anya ufe akọnọ ya. Mata ndị gị na fa na-ayị, mata ndị bụ ndị enyi gị, mara ife ha na-agwa gị, mata aka iji eji wee bi n'ụwa. Maka na ọkpa ji agụ, mgbada abịara ya ụgwọ. Ọ wụsịkwa aka ọha n'onu. Ajụ na onye na-ekwu n'aka mbụ nwanne gị bụ Maazi-UC. Ọ bụrụ na ọ bụ mbọsị mbụ ka ị na-afụ m, asị gị nnọọ, sonyere m ma tụsara m ozi. Gaara ma YouTube page ka ị were anya gị mee gịnị, gbaara onwe gị ife nkiri.
ụmụnne m ndị Igbo ka emesịanụ.